na nwoke bụ n'ụlọ for 2 years now. Like na anyị na nwoke ebigo n'ụlọ for more than 11 years, right? Mana for 2 years now, na Philip Bongio na o metụnere aka o, na ọ deli ndị osi maka na ọ na-suspect ya ọtago ya wee chọọ ka amalụ ọ nọdụrụ enough ya wee hapụ the man si na ya chọrọ si maka na mmadụ ka abụ ndị na kịta na enwerezi ike ijide nwunye na arụ niile agọgolie ịmagolo arụ niile kwụchasị ọtọ na ya nwere ike ime mistake one day which ife die na-achọ ka ya mee ka o wee bụla excuse o ji ya achụ ya. Abụlụ gị ịka ya nọ mana according to her ọ bụrụkwa na ya jidego dị ebe ọ na-amịgharị o ịghọta na mana unu ga-anụzi the full story tomorrow. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ife ọ chọrọ ịma bụ ọ dị enough iji hapụ di gị ka ọ nọdụrụ enough. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.